Number na gaga. Filamina. Filo. Isi ma wono. Ime hara ma ati ma wono. Elu di mmadụ ewu. Ka ị na-aga di school inwe dị anya. Gị mepe shop asị mmadụ ihe na-eme na shop. Gị gbasie shop ga na ya dị ga nnọfere warịsị. Anyị ma atọ warịsị ka ị na-efe. Asị nwa anwụnwọ. Asị m ya nwụọ ya. Asị nwa anwụnwọ m zuru m ike. Imebi ụwa. Imebi n'ụwa. Ihe na-eme gị n'isi. Resiri m nwatakịrị. Resiri m nwa m lakasera. Geburu mmiri olugbo afọrọ n'ime bọtụlụ nye. Nwatakịrị bara nga asị m chọrọ ihe juru oyi. M kechiri ihe juru oyi nye ihe juru oyi. Gị chọrọ ihe juru oyi. Ihe juru oyi gwa nwere aha. Sịgụtụ ihe juru oyi. Nna m ele ihe esi anye go. Lakasera nwere yellow cover. Oh! Lakasera nwere yellow cover. Ọ bụ ka onye ọbụla na-aṅụ ugbu a. Family niile wụ ozumezu ihe niile akpakpọrọ ndị ụwa niile. Lakasera nwere yellow cover. Ọ bụ ka onye ọbụla na-aṅụ. Ha ti nwere gaga biga m biko. Gaga nye m lakasera biko na mmemme ha. Napụ m ihe. Napụ m. Gaga nye m lakasera. Ihe na-akpọ ka nkata. Gọkụlụ nwoke gị ree ka nkata. Nonsense. Agaghị esi m nye gị. Nye m lakasera nwaanyị a misi nga apụọ. Bim lakasera nke nwere yellow cover. Every family should go yellow. Ọ na-akọrọ m nonsense. Nye m ihe biko. Imepe shop ịmadụ awa. Asị gị weta lakasera gị ga weta mmiri olugbo. Bọtụlụ ole ka a na-enye? Bim ya na paket. Nye m azụ ka m ha niile. Bim. Ego ole ha niile? 1,000 naira. Bịa ntị biko. Biko, ihe ahụ na-afụ gị zi. Nna biko bịa laga nwa mmadụ. Iwegarụla ọkụ bịa ihe ibukala n'oroti megasara aka. Makasịrị ache m ihe na-azọ kwa otu mana kamgbe last week ị na-ebu na park. Kwute m si ele gị. Ya ịnọ into the world but ịma ihe na-eme under the world. Ịnọ n'ime ụwa mana ịma ihe na-eme n'ime ụwa. Ọwụ na anụghị onye na-ere ahịa ụmụ ihe provision na-ere ụmụ shop ururu ihe ndị a na-ere na-amaha na ndị lakasera na-eme promo. Lakasera with yellow cover. Etc. for promo. Lakasera ụla nwere yellow cover. You stand a chance to win a better price. Gị kwụpụ ha na-eli onye gị mee ya agbanwa. Gị kwụpụ gị tọhe ime. Taka okwushi eme gị ile anya under the cover. Enwe nọmba ọbụla ị hụrụ n'okwushi ahụ. Gị SMS ọ ya totu 200. Agbala ọsọ. You see? Gị type ọ ya SMS ọ ya to 20055. 20055. Gị send ya nga. Ị nwere ike win recharge card ka ị na-eji emere nwa call na-akpọ ndị na-ebutere gị ahịa ma ọkwa n'ụmụ nne gị ndị nọ na village. Ọkwa gị send ya to WhatsApp number 090 wayo ngwa 090 34 50 9330 9330. Gị send ya nga. Then gị bido nwama. Otu ambụ katọn n'ụgba. Ihe awụ katọn isii na aṅụ na weekend. Asị nwa ama ka ụwa ka agịda eru mgbede. Mgbe chi na-eji leta aṅarịala m ya. Nkwụpụ ntọhe nsendịa. Nkwụpụ ntọhe nsendịa. Gị ṅụga anọ ṅụta ya oke paket. Win ruo up to 10 times. You stand the chance to win other bigger prizes. Maka Chineke ihe m na-agwa gị asụ nkwa m n'abalị. Ndị lakasara akpọdo ihe ọwa. Enwedị ihe akpọrọ aha kama na edere bigger prizes. Chokwe. Kpọtụngama. Chikwo, ịkwụgụ bọọsụ. Property nọ n'ime lakasara. Ledenego. Enwedị ụdị property ị chọrọ ịzụ home theater. No need ịga n'ime ahịa ugbo agaba ịzụ home theater. Zụrụ lakasara. Kpọsụwa ya. Tọtọtọ. Nke ị ga anọ nghọta home theater. Ọ ga nghọta iPhone. Ọ ga nghọta laptop. Ọ ga nghọta gị n'ọchị nkwụpọ. Ihe bụ aṅara property. So lakasara ọwụ m na ezinụlọ m aiduweri ahụ nri kamgbe ebere bido promo kamgbe October ka ebidoro promo ọ na-end na this February. So ọ kakwa mma na ibido taa ngama lelebe gị ọwụta aka mgbe mere recharge card ha send goro m elu ya hotel. So ma alawa emechaa na mgbede ma abịa buru ahụ ọdọ. Maka next time erewo m lakasara ya wụ enwezi m ya
ebe shede m deport ya. Ndị ka drunk onye ga-ere onye ga-azị ya. Isu ọwụ ya achọrọ m win kem. Ọwụ m mrecha ya m nwa eleke m ga-aṅụ win ehibe m win gị. Onye m jitere gị ga nga ọzọ ga cheke. Ma jide ka rere. Ndị nọ nga agachitacha ihe na-ewin mbịa ga mbịabere share ya ka m na-aṅụ ya ka m na-refresh ka m na-connect. Na ị ga na-aṅụzi lakasera okwute. Lakasera m ezinụlọ my family has been lakasera with yellow cover. Ke yellow cover anyị ga-aṅụ ya na week na-aṅụ nwa m na-aṅụ. Ke nke mgbe chi na-ehunu mgbede ka ya agwụ mbịa chi ọzọ bịa bụrụ. Asị m ere gị ha emie. Idu were? Erewo m. Ihe m ga-aṅụ lakasera. Ma jide ka rere. Nga ngwana na-aṅụ ma m na-aṅụ. Abịakwala ọzọ. Isi m ọsụ. Asị m sa so bye bye. Ngwana m aga aṅụrụ m ala kafe. Abịakwala. Ara. Ugbu a m ji n'ọgba ya lakpuru ga-aṅụrụ nwa m lakasera m na-aṅụta lakasera property m na-awega plasma tv m a na-aṅụtacha na lakasera kọsọ 20055 enwetara m nke ka ọzọ sa gị ahụ ya na flyer ka ọhụ kpe butete ekelekwe 09 agacha m gị ṅụ gịnị lakasera nga mbakpuru n'ime ga-aṅụrụ nwa lakasera yellow cover m lakasera yellow cover hem na-aṅụ gị n'izu na wo nga na-anụkwa na manu amamsu property nọ n'ime lakasera isi ama na mma o isi ama na gbagam ahụna m ya apịala m ya ma m chewekwa n'ụlọ ama m sa gị m ebu bububu lakasera ịtọọla ụtọ m hụ ama aṅụga gị nnọọ ṅụ lakasera with yellow cover.